n'enu ụwa nọ onye ọbụla kwụbakwa aka ya ọtọ nụ ife ọbụla onye na-eme n'enu ụwa nọ na Chukwu malụ ya nụ eziokwu ka anyị ji wee bịa nụ ije oyolima Chukwu malụ onye ụka n'enu ụwa ka anyị na-ekwuzinụ o wee bụla eziokwu ka anyị ji bịa ụmụ Igbo eziokwu ka anyị ji bịa ụmụnne m eziokwu ka anyị ji bịa n'enu eziokwu ka anyị ji bịa ụmụ Igbo na Chukwuma Chukwu malụ onye ụka n'enu ụwa nọ na Chukwu kelu mmadụ nchanụ na Chukwu malụ anyị nchanụ ọmalụ nke onye na-emenụ ị na-eme mma na Chukwu manụ ị na-eme njọ na Chukwu na afụnụ omemma na-emela onwe ya nụ onye ọbụla mala malụnụ n'ife ọbụla onye na-emenụ ụgbọọlụ gị na-eche gị n'ụlọ gị na Chukwu ekesighị anyị n'ụwa owe nababie ka onye metalụ ya ebulu na ị ga-ezonarị Chukwunụ ife ọbụla gị melụnụ na Chukwu na-afụnụ na Chukwu na-enene obi mmadụ nchanụ omejọ na-emela onwe ya nụ unu afụgonụ ka onye na-eme n'ụzọ ya ganụ na Chukwu mala anyị nchanụ Chukwu ma nke onye na-emenụ ịfụnanya na udonụ n'ofobi ka anyị na-ayọnụ ka anyị jide eziokwunụ unu anụgonụ onye ọbụla jide eziokwunụ onye ọbụla jide eziokwunụ ka anyị webele Chukwu m onye ụka ife ọbụ na onye na-eme ọlụ ọbụ na onye na-alụ Chukwu na afụnụ Chukwu m onye ụka n'enu ụwa ya ka anyị na-ekwunu eziokwu ka anyị ji bịa n'enu ụwa Chukwu malụ onye ụka n'enu ụwa ka anyị na-ekwuzinụ o webụla eziokwu ka anyị ji bịa ụmụ Igbo eziokwu ka anyị ji bịa ụmụnne m eziokwu ka anyị ji bịa n'enu ụwa eziokwu ka anyị ji bịa ụmụ Igbo na Chukwuma onye aghọlizi na Chukwu ọfọba n'ụka ọfọba be dibienụ onye gị na-aghọlizi ị na-aghọli onwe gị ịmalụ gị na-emenụ biko pụta ifenụ ka obodo malụ onye ibụnụ obodo malụ ebe ịgwakwụnụ obodo malụ nke
ọtọnụ ụfọdụ na-eju ka n'elu ụwa ma fa bụ ndị amoosu Chukwu na fa bi mmadụ nchanụ na Chukwu na fa anyị nchanụ Chukwu kelu mmadụ n'elu ụwa onye na-eme mma na Chukwu na fụnụ Chukwu monye ụka onye na-eme njọ na Chukwu na fụnụ Chukwu monye ụka nụ na Chukwu malụ ndị nke ya nụ ndị na-eme ife ọ na-achọ n'ime mmụọ na eziokwu mineju ka minaga mmụọ Chukwu malụ anyị ncha ya ka anyị na-ekwuzi eziokwu ka anyị ji bịa n'enu Chukwu malụ onye ụka n'enu ụwa ka anyị na-ekwuzi o wepụla eziokwu eziokwu ka anyị ji bịa ụmụ iyi eziokwu ka anyị ji bịa ụmụnne m eziokwu ka anyị ji bịa n'enu ụwa eziokwu ka anyị ji bịa ụmụ Igbo na Chukwu ma na-egbu mmadụ n'obodo welu ụka wee zochi onwe fanụ n'ọbụ n'iru oche ka fana nọ n'ụkanụ ka onye ọbụla fụchafụ ọfụma na fa dị eme njọ ma fa bụ ndị amoosu ma fa bụ ndị amoosu ndị du ntụfu du nchọ ndị bụ ndị solu mmụọ wee bịa solu mmadụ kwabozunu onye ka ị na-aghọlizi ofu mbọtị na-abịa ịma mazi fi ga-emezi n'ụwa gị onye na-eme njọ bido tata mebe mma n'iwe Chukwu nọ na-abịanụ tebụla na yọba Chukwu nọ ga-agbaghala ogeno mmehie gị melụ ma ga-emezi na ya ọzọ Chukwu na-ekwuzi ya ka anyị na-ekwu eziokwu ka anyị ji bịa n'enu ife ọ bụ na onye na-emenụ tenozolezo na Chukwu na fụnụ ife ọ bụ na anyị na-eme ome mmanụ mma ya na ome njọ na njọ ya na Chukwu na ụgwọ ọlụ mgbe ojiji egwu nwa welu na-amakụrụ kọpị egwu mụ bọnataluchi nwa welu kejebe ga-akala aka mụ ka na-emezi n'ụwa m ile na-asịcha na onye nwe egwu abatago na nazọrọ egwu ọzọ magụba magụnyere nwa welu go n'egwu ịmalụ n'ọbụ onye ile na-agụzi onye amụma na
ije ya ka anyị na-ekwuzi eziokwu ka anyị ji bịa n'enu tupu malụ onye ụka n'enu ụwa ka anyị na-ekwuzi o wepụla eziokwu eziokwu ka anyị ji bịa ụmụ iyi eziokwu ka anyị ji bịa ụmụnne m eziokwu ka anyị ji bịa n'enu ụwa eziokwu ka anyị ji bịa ụmụ Igbo na Chukwu na Chukwuma ndị nwe egwu ife onye ga-abụ ka ọ ga-abụ nụ ife Chidelu n'odego Chinemeze Chukwuma na-eme odogwu ọkịka si na chi Chukwuma ndị nwe egwu Chukwu na-akwado akwado wee kesi ụfọdụ ike maka n'ilo na-asịrị kanụ maka na Chukwu mala ife onye afụ ga-agabiga ife ọsala ilo mebenu ife ọsala anwụ chaba onye ji meleze bụ ya ga-echi n'enu ụwa ya ka ndị Igbo ji wee kwue na mmegbu adịa n'eze asịrị adị agbata ọzọ nụ o wee bụlụ maka ọzọ Chief Chinedu Franklin Nwosu ọzọ amụma the first na Amansi Kingdom ka mgbaba na oke nwa ọzọ Chinyere eze na nwa bala obodo elisi ọbata obi ihe ndị Igbo nụ onye na-enyela ogbenye aka nụ ifeọma ị na-emela obodo anyị nụ n'ọbala ụba ọzọ nwere ibe nwe ego nụ na mgbe ife na-esila obodo anyị ike na gbogbo obodo wee jee ya ọbazi anyị Chukwu abịa maka ọbịa nyelufe aka nụ o jitela anyị nwa ga-enyela obodo anyị aka maka na oke nwa dị mkpa n'obodo niile ma mgbe obodo jezi gbazia n'afanụ ọ bụrụ na Chukwu ezitegola anyị oke nwa o welu ozie n'ọnwa ite naanị ewe mụpụtala anyị nwa ndị ọra na eze wee bụọ ya Chinedu obodo niile a na-aṅụlizi na onye ndụ anyị abịagonu ụmụ Igbo na ọzọ amụma abịago ụmụ Igbo na ọzọ amụma abịago ọzọ amụma abịago n'une n'ụwa ọzọ amụma onye obodo ụmụ Igbo na ọzọ amụma abịago ọzọ na-enyela ogbenye aka n'aṅụli Igbo dịzie n'okwukwe akanụ ụmụ Igbo na ọzọ amụma abịago onye ka na-ekwu maka ya ụmụ Igbo na ọzọ amụma abịago ọzọ Chief Chinedu Franklin Nwosu ọzọ nke onye metelu 1 na Amansi Kingdom ọzọ amụma the first na Amansi Kingdom ọzọ Chikanne ya na Amansi Kingdom
ọzọchi na nwata na n'Igbo niile ọzọ bi na Kweze na Amansi Kingdom ọzọ nwe osi n'Okwukwu Akanụ Mgbuọgụ ọzọ Pengel n'ezie na obele nwa ọzọ kpala akụ na nwa ọzọ kwesịrị eze welu ugo na-egene egeno ezi oyi mụ o ji moto eme ọgọ ọzọ ọmụmụ odogwu ị na nnukwu ọnụ aligo cheta nwa welu ugo dogbunu na ọ bụgo onye esi eme ka egwu esi akpọ ya ụba dị n'akala aka gị ọzọ amụmụ oke nwa ọzọ n'inwele ibe ụmụ Igbo na-ekwunyelu gị nụ ọzọ n'ichile eti ọgaranya bụchi nwa ogbenye obele nwa bụ ya ọbata obi ya n'ibugo onye amarọ gị mere onwe ya nụ gị na odozi akụ gị nụ lọlọ Mrs. Veronica Nwanneka Nwosi ọjị oke osisi ụmụ nwanyị niile na Amansi Kingdom Ugozi Mba the first na Ugbene Kingdom Adaoza Eze Amalụ 1 na Ugbene Kingdom oji efi ọzọ nke onye metalụ na Amansi Kingdom ezi nwanyị na-eme ka ndụ dị ogologo ka mgbaba na-ezi oyi gị nụ osisi ego ndị Igbo bụ gị na onye na-azọzi nụ ọzọ amụma na-ekene gị nụ osisi ego ezi oyi ka ajọ nwanne Amansi ka gị si ejenu obodo ekwelugo n'anya nwelu mmadụ osisi ego ndị Igbo dogbunu onye ka na-ekwu maka ya nụ Honorable Mr. Okechukwu Nwafọ osisi ego 1 na Amansi Kingdom onye nze Honorable Chairman Orebe Village na Amansi Kingdom gị na odozi akụ gị nụ Honorable Mrs. Chinyere Nwafọ ịdị ka chọrọ ụmụ nwanyị niile na Amansi Kingdom Adaudeze na n'ise ọ ga-abalụ gị ka mgbabanụ nnukwu odogwu onye Chinyere Eze nwa akpala obodo elisi ọ ka na ume ndị Igbo n'Igbo odogwu ikenga n'ijile eti Amansi nwelu mmadụ nụ n'elu ụwa onye na-ebu nwere ibe ọ na-emenụ onye bụla ebubo ikenga n'ibu n'onye echichi nwa welu ugo na-ekene gị oju na-eme ọgọ ife imela amaka ịkwalụ nwunye nna gị nụ Chukwu gọzie gị ome mma ga-enwelu mmanya ikenga n'itile eti anyị ji gị agala ụmụ Igbo na-ekene gị nụ onye ka na-ekwu maka ya nụ Honorable Chief Chukwuemeka Michael Ekwunife Chief Ikenga Amansi Kingdom ịbụ onye echichi ọka n'ime the first na Amansi Kingdom nke anyị na-achụ igwe enyi ọsọ n'ala Igbo niile former bossa Nwafọrizu College of Education Nsugbe retire former President General Amansi Kingdom ị ga-achịlili Anambra State n'ọchịchị dị n'akala aka gị maka na ọ dị n'ọfọ nna anyị gị na odozi akụ gị nụ
Chief Mrs. Chizọbekwu n'ife asamma ụmụ nwanyị niile n'Amansi Kingdom Adalet Chief ọnwa egwu na Chukwuru Adụm anyụ nke ọka ka Chukwu n'alụ mkpụrụ obi ya na ndụkwanụ Chukwu ma ndị nwe egwu n'ụwa na Chukwu ma ndị nwe egwu na Chukwu ma ndị nwe egwu na Chukwu ma ndị nwe egwu Chukwu ma ndị nwe egwu Chukwu ma ndị nwe egwu Kenelu Mezoyi bụ King Jacob of Africa Odebikwa Isochi obele nwe ndị Isochi ji wee biri